So Mary was always a very special person, and I apologize that I cannot be here on Thursday, but you're in my prayers, and God bless. And Mary, she was a good lady. And she's up there praying for us in heaven. And if she don't make it, tell me now. I'm gonna go wear that mask and those beads and go go down Bourbon Street and have a good old time, right? But God is merciful, right? God is merciful. Remember, we're a church of sinners struggling to become saints. But let's talk about the saint part, right? So happy feast day, everyone, and thank you so much. And God bless you all, and thank you. The Lord be with you. Bow your heads to receive God's blessing. Through the prayers of Saint Fortunata, the patron of this parish, may the Lord bless us, keep us all in his love, help us to carry our crosses as she did in life, and come to the glory and the crown of glory in the kingdom that he proclaimed for us. And may Almighty God bless and keep us all in his love, Father, Son, and Holy Spirit. Amen. Wednesday is Ash Wednesday. Is there announcements or Ash Wednesday? I think are there any announcements? So you're going to make the announcements? So now do you want to make the announcements? So before you go. Okay, but anyway, let me dismiss the crowd and then you can sit for the announcement. So this is the last Sunday we could sing Alleluia and the Gloria, right? So we got to get those Alleluias out, all right? So we got to get all those Alleluias out before Wednesday. The Mass is ended, go in peace, Alleluia, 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 Alleluia. Now the answer is, thanks be to God, Alleluia, Alleluia. Those with health problems can participate in the weekend masses from their homes. To see our live streaming masses, go on our website, stfortunata-brooklyn.org, and click on the live mass stream. We ask that you wear your mask and cover your mouth and nose during the entire celebration. Anyone requesting a mass intention, please call or visit our office at least 1 week in advance. After the Mass, please remember to maintain respectful silence and refrain from talking and socializing. Also, the church needs to be sanitized. Therefore, we ask you to please exit as soon as possible. Thank you. We invite all our youth to join us for our youth Mass every third Sunday of the month at 9:15 a.m. Next Sunday, February 21st, is the youth Mass, followed by a meeting in the church basement. All teenagers 12 years and older are welcome to attend. February 17th is Ash Wednesday. Ashes will be distributed during Mass only, observing COVID-19 protocol. The Mass times will be 8 a.m. in English, 12 noon, 3 p.m., and 7:30 p.m. bilingual. Do we have anyone visiting us for the first time? Do we have any or coming back after a long absence? Miguel is visiting us from the back, from Colombia, for the first time. He came with me today. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see all over you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Do we have anyone celebrating a birthday today or this week?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. May the good Lord bless you. Do we have anyone celebrating an anniversary today or this week? Have a blessed day, and we welcome back the St. Fortunato Society. Viva Santa Fortunata! Have a great day, everyone. Love divine, all love excelling, joy of heaven to earth come down. Fix in us your humble dwelling, all your faithful mercies crown. Jesus, source of all compassion, love unbounded, love all pure. Visit us with your salvation. Let your love in us endure. Come, Almighty, to deliver. Let us all your life receive. Suddenly return and never, nevermore your temples leave. Lord, we would be always blessing, serving you as hosts above. Pray and praise you without ceasing. Glory in your precious love.
nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu sọpụrụ onye nwe anyị, iji welu kenekwazi ekene maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke, ka anyị na-ewele onwe anyị niile, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka Chineke, na-ayọ ngọzi ya, na-ayọ odudu ya, na-ayọ mbunye enu ya. Anyị nwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ ka anyị natazịa na isi a na rụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka emume nke Yukarịstịa nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụmụnna m emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie nke kasị ya ka nje anyị ọbara dị nke ọzọ ebe eji n'ọnwụ na ndị mmụọ na ndị nsọ niile na ụlọ ụmụnna m ndị ọbara kwesịrị Chukwu anya anyị. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Chineke nna anyị, ndị ji ezi obi na-esi okwu efe gị ka ị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Anyị yọrọ ka site na ndị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirach.
ọsọ gị, ị nwere ike idebe iwu Chineke. Ime uche ya bụ irube isi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ Leviticus. Onyenwe anyị gwara Moses na Aaron okwu sị, enwere onye ọbụla nwere etuto ma ọ bụ ọnya ma ọ bụ ụdị etuto tụrụ agwa na akpụkpọ ahụ ya, a sị na ọ dị ka ọnya ekpenta, a ga-akpapụta ya n'ihu onye nchụaja bụ Aaron, ma ọ bụ n'ihu otu n'ime ndị nchụaja si n'agbụrụ ya. Ọ bụrụ na onye ahụ bụ onye ekpenta na onye rụrụ arụ, ọ bụ onye nchụaja ahụ ga-ekwupụta ya na ọ rụrụ arụ, maka na ihi ọnya ekpenta nke o bụ n'isi. Onye ahụ bụ ọnya ekpenta ga na-enye nkịrịnka. Onye ọbụla bụ onye ekpenta ga na-eyi nkịrịnka uwe, bịakwa gbara isi onwe ya. Ọ ga-afụchi ahụ ọnụ ya, na-eti mkpu sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ, oge niile ọ bụ ọnya ekpenta ahụ n'ahụ ya. Ọ ga na-ekwupụtakwa na ya rụrụ arụ, n'ihi na ọ bụ ezie na ọ rụrụ arụ. Ọ ga-ebi iche, ọ ga-enwe ebe obibi ya n'azụ. Ọ ga-ewu ebe obibi ya n'azụ o wuru, depụrụ onwe ya iche n'ebe ndị ọzọ bi. Okwu kosevuwa. Onyenwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, i wee nye m uju aṅụrị nke nzọpụta gị. Onyenwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, i wee nye m uju aṅụrị nke nzọpụta gị. Ngọzi dịrị onye e were mmehie ya, onye ekpuchapụrụ njọ ya. Ngọzi dịrị onye Onyenwe anyị na-agụnyereghị njọ ya, onye na-ebughị aghụghọ ọbụla n'obi ya. Mgbe ahụ ka m mere ka m mara njọ m. Ezoghị m njọ m ọbụla. Ekwuru m sị, ekwupụtara m Onyenwe anyị njọ m, o wee wepụ ajọ omume m. Unu bụ ndị ezi omume, ṅụrịanụ ọṅụ n'Onyenwe anyị. Unu bụ ndị obi ha ziri ezi, welite n'elu n'ọṅụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọrint. Ihe ọbụla unu na-eme, ma ọ bụ oriri ma ọ bụ ọṅụṅụ, na-emenụ ha niile ka e wee nye Chineke otuto. Unu emejula ndị Juu ma ọ bụ ndị Grik ma ọ bụ ndị nzukọ Chineke,
na-emenụ etu m si eme. Ana m agba mbọ ime ihe ga-atọ mmadụ niile ụtọ n'ihi na ọ bụ mụ na-eme. Adịghị m achọ nke naanị m. Ana m achọ nke naanị m, kama ọdịmma nke mmadụ niile ka e wee zọpụta ha. Na-ememinenụ m otu m si eme, na-eṅominụ m etu m si eṅomi Kristi. Okwu nke osebuwa. Biko Onyenwe anyị, meghee obi anyị ka anyị wee nụ okwu nke nwa gị. Onyenwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Maki dere. Otu onye ekpenta wee bịakwute Jesu, daa n'ụkwụ ya na-arịọ ya sị, ọ bụrụ na ị chọrọ, ị pụrụ ime ka m dị ọcha. Jesu wee nwee obi ebere n'ahụ ya, setịpụ aka ya bitụ ya sị, achọrọ m ka ị dị ọcha, dịkwa ọcha. N'otu oge ahụ wee dị ya mma, o wee dị ọcha. Ma Jesu dọsịrị ya aka na ntị ike, chụla ya ngwa ngwa. Mgbe ọ gwasịrị ya sị, lezie anya, agwala onye ọbụla maka ihe a, kama jee gosi onye ụkọchukwu onwe gị, tụkwa mma n'ihu Chineke maka ọgwụgwọ agwọrọ gị, dịka Moses nyere n'iwu, ka ọ bụrụ ndị mmadụ ihe akaebe na emeela ka ị dị ọcha. Ma o siri ebe ahụ pụọ, malite ikwusazụ ya, na-efesa okwu banyere ọgwụgwọ ya, nke mere na ọ dịkwaghị Jesu mfe ịba n'ime obodo n'ihu ọha mmadụ, kama ọ na-anọzi n'azụ obodo n'ebe mmadụ na-ebighị, ka ndị mmadụ si ebe niile na-abịakwute ya. Oziọma nke osebruwa. Chineke nke igwe, ịgbapụtawo mgbe mmụọ m nọ na nsogbu. Aga m enye gị ekele ọma ka gị, otito maka m ga-enye gị. Abụ ndị nsọ ka m ga-abụ, ịbụ Chukwu na ịbụ
ọkpọ ga-esi n'ige buru m ibu ha, ọkpọ ga-esi n'ịga bụ nke m, ma anọ m n'iru gị ka nketa oke n'ime gị. Amen. Kekunume. Ekene dịrị Chukwu. Tata bụ ụka nke isii n'oge na-adịghị n'emume nke ụka. Tata bụkwazi 14th of February. Ya bụ na eji m afa Chineke dị ndụ, Chineke anyị niile na-efe, wee na-asị onye ọbụla nọ n'ụlọ ụka ma ndị na-anọghị n'ụlọ ụka, Happy Valentine's Day. Kwụsie dị ike ka m nọ. Ya bụ tata ka anyị na-egosipụta ezigbo ịfụnanya dị ọcha, ịfụnanya kwụ ọtọ. Anyị na-ayọ Chineke ka ịfụnanya n'ụwa zuo oke n'ezinụlọ anyị dị iche iche n'afa Jizọs Kraịst onyenwe anyị. Tata bụkwazi ụka bụ ụka ikpeazụ aga aka n'ordinary time of the year. Ya bụ izuụka n'ụwa abanyelụ by Wednesday ebido gịnị? Unu ga na-azakwa m. Enwe nke so Wednesday na-abịa n'obu gịnị? Yes. Ihe njiwelu point ya bụ na ama m n'ụdị ha na a na-echefuka ya. A na-echefuka ya. Ụfọdụ ga-atachakwu ma anụ ụbọchị ahụ, rijucha afọ, rie ihe niile, eriri na-eje chefuo ya. So ọ ka iji n'oge ka ụbụla anyị na isi anyị bido kịta na-akpaka ya. Ya bụ from Wednesday ka ụka ji egbu ntụ n'iru. Ama m na dị isi akwụkwọ diocese nyere anyị asị na ama eji aka wee gbu. Ụfọdụ ụlọ ụka ga-agba ntụ agba n'isi, mana na chọọchị nke m na St. Mary Magdalene device a different method maka ọ bụrụ na nwaanyị dozicha ntutu ya gbaa ya ntụ ya. Mana different churches we use different method. But the most important thing abụrụ ihe ndị a, na the most important thing bụ ka anyị malụ ihe anyị na-abanye, maka na tata Monday na Tuesday ka anyị ga-eyi akwa green ikpeazụ until after Easter. Ya bụ from Wednesday anyị ebido yibe purple, flower ndị a niile na ụmụ decorations niile will go, because na anyị na-abanye Lent. Ebe niile ga-enwezi a total different color to show that the game has changed. So the most important thing bụ anyị nwa ịbanye into the mood of Lent. Ọ bụrụ na unu cheta mgbe anyị mechalụ last Lent na mgbe anyị mechakwuru Advent, asị m onye ọbụla relax. Mgbe ọbụla anyị yibe green, relax yourself, enjoy yourself. Egwu chenjie, emegene ichenjie, maka na ndị Igbo si na-ebugharị egwu emegene ebugharị ọnọdụ. Ya bụ ọma dị mma na-abanye Lent, ị ka na-ebi ka onye nọ na ordinary time of the year, kama ọ dị mma abanye Lent ibie ka onye nọ na Lent. Ya bụ ị ga-eji aka gị chọpụta ihe ị ga-eme as an individual in this spiritual journey. Also, ị chọpụtakwazi ihe ị ga-eme dịka ezinụlọ in this spiritual journey. Ana m ekwu unu nkwa na mgbe ụfọdụ ụmụ ihe ụka tinyechalụ nwere nnukwu ngọzi na-esie, mana ụfọdụ ada aghọta ya, mana enwere nnukwu ngọzi na-esie na gị na ezinụlọ gị mee ya bụ Lent ọfụma. Ya bụ ana m ayọ ka anyị jikọta na-agbakọ dịka ezinụlọ etu anyị ga-esi eme Lent anyị, ka ọ ga-abụ abanyezi ya na Wednesday ọ bụrụ kickstart, ọma abụzi kedu ihe anyị ga-eme. Anyị amalugo how to go about it as families and as individuals. Then tata na ọmalịcha ihe ọgụgụ Chineke gosipụtachara mụ na gị. Ofu okwu mma enejela anya izuụka na-abụ gara aga. Question njụrụ ebe na-enejele ihe ọgụgụ anya bụ onye ka ị na-ege ntị.
ị na-ege Chineke ntị ka ị na-ege ekwensu ntị ka ị na-ege mmadụ ntị. Then n'izuụka nke gara aga ebe nlụtụkwula aka bụ na ọ bụ Chineke ji ike niile. Tata na ọmalịcha ihe ọgụgụ agụgasịrị anyị, o gosi na Chineke ada ajụ ndị nke ya. Chineke ama ajụnata onye fụrụ ya n'anya. God cannot reject you. Chineke ama ajụnata gị na ọ bụrụ na ịgwa onwe gị what you are. Anyị niile ka anyị nọ, etu a iru anyị dị iche iche, etu a ka nsogbu anyị niile dị iche iche. Some of our difficulties can be very depressing. It can be illness. It can be family situation. O nwekwara ike bụrụ nsogbu ụmụ gị na-enye gị, nwee ike bụrụ nsogbu di gị na-enye gị, nwee ike bụrụ nsogbu nwunye gị na-enye gị, nwee ike bụrụ nsogbu ị na-enweta n'ebe ị na-alụ ọrụ, nwee ike bụrụ nsogbu ị na-enweta n'ebe ibi. In different forms, anyị niile nwere challenges face la anyị niile every day. And sometimes those challenges nwere ike ime gị ka ị jụọ ajụjụ, ka ị jụọ onwe gị what is going on with me. Ụfọdụ ndị okwere ebu na-etiechakwu aka na-ajọ ihe. Ụfọdụ ejigo maka nsogbu ha banyelụ na ya tiekwu aka ịnọ n'ajọ otu ya, ihe ndị be anyị na-akpọ secret cult. Ụfọdụ abanyego jechaa ma ije adịghị agha onye ụka ekwesịrị ije because of earthly challenge and because of their personal experience. Ụfọdụ emekatakwugo filuo na Chineke jụrụ ha, na Chineke fụrụ ndị ọzọ n'anya mana Chineke afụrụ ya n'anya. Mana ọ bụrụ eziokwu, maka na Chineke ada ajụ ndị nke ya. Your God will never reject you. Sọsọ ihe ọ bụ gị nwee ikweta na Chineke a ịfụrụ n'anya will never reject you. And that is where the power is. Maka na mgbe ụfọdụ ihe mekatakwuzie ngị nwa na onwe gị echebekwuo na Chineke jụrụ gị. Anyị nwee ike na-ejele onye ọzọ anya, ọ dịghị ka onye ahụ ọ na-aga n'iru, maọbụ na onye ahụ melụ nke a dị very progressive, ọ dịghị ka gị nwa na onwe gị adịrọ progressive. Ọkwa asị because na onye ahụ ị na-enejele anya o mepekwa ọnụ gwa gị nke ya bụ ịma na-arụ afọrọ ya, mana n'ime mmụọ gị you may think na onye ọbụla ka gị mma, but it is not true. Etu ahụ ị nọ dị gị mma, dịkwazi Chineke mma. Ihe ọbụla bụ ị na-ejelu Chineke ahụ ị na-efe anya. Enwe any step you want to go forward in your life, you look up to him. Abịa n'ihe ọgụ nke mbe egosi anyị nwoke ekpenta. Nwoke ekpenta anụnwa dịka iwu ndị Jus wee dị, onye ọbụla na-aya ekpenta is rejected. And ọ bụrụ sọsọ na ọ dị rejected, ọ bụ na ị nwere ekpenta, nke mbụ bụ na ị ga-arapụ ntutu gị ebuo ebu dịka onye ala. And ọ bụrụ sọ na ị ga-adị ka onye ala, ị ga-ejekwazi unu na ndị Juu anyị, unu ga-ama na ha na-ebu nnukwu afụ ọnụ. Almost all of them na-enwe nnukwu beard. Mana onye ọbụla na-aya ekpenta, beard nke ọ ga-eji ịkpị ya akpa, ọ kpachaa ya akpa, ọ ma kwụ ọtọ etu nke ibie dị, ọ ga-akpị ya akpa ka o wee dị ka ọ dị so scattered dịka nke onye ala. And ọ bụrụ sọsọ na ọ ga-ebi etu ahụ, another thing na ọ ga-eme bụ na ọ ga-ebi n'ime ịkpa, ọ mebi ebe ndị mmadụ bi, maka na ajụrụ ya ajụ. Maka na onye ọbụla na-aya ekpenta, ndị Juu kwetalụ na ọ bụ njọ omelụ. Ọ bụ na njọ omelụ bụ ihe bunyere ya ekpenta ahụ, ya bụ ihe a ga-emezi bụ ebuli ya chụbaga n'ime ịkpa. Then o sizie n'ime ịkpa ahụ na-apụta, ihe ọ ga-eme bụ okenye mgbịrịmgba n'ukwu ya bel, okenye belụ n'ukwu ya ọ na-aga, ọ pụtazi ọ na-eti mkpu na-asị ndị mmadụ, I am unclean, adịghị m ọcha, onye ọbụla pụọlụ m n'ụzọ. Imagine the level of rejection that follows this. Psychological rejection, emotional rejection, physical rejection, and everything. Ihe ị ga-eji wee ghọta how difficult it is bụ maybe ofu ụbọchị ọ bụrụ nwoke, ụmụ gị na nwunye gị jegodo ụlọ jee Naijiria n'ọwọ mmụtụ ka sọsọ gị nọ na Amerịka. Mgbe ị nọ n'ime ebe gị ahụ sọsọ wọ mmụtụ sọsọ gị, mgbe ka ị ga-asị etu a ka ụwa dị, even ị ga-anọ na phone na-ajụ ha kedu mbọsị ha na-anata, because you cannot comfortably be in isolation. Ngwanegodi mask a mụ na gị na-eyi,
asị ayiri mask ọ na-adị so difficult ọ dịkwa ụfọdụ eyi ụfọdụ tinye kata n'ime ihe wedata n'ọnụ ewepụ etinye mana mmadụ na-aya ya bụ ọya kelu mgbịrịmgba. So you see how rejected these people are. Mana abịazie n'ihe ọgụgụ na New Testament, the one that Jesus Christ changed that rejection because God don't want us to feel rejected. Anyị niile bụ ngwaọrụ Chineke, and Chineke achọrọ ka anyị feel depressed, ọ chọrọ ka anyị feel rejected, ọ chọrọ ka anyị feel na anyị abụrụzi ụmụ ya bụ Chineke. Onye ahụ ndị mmadụ niile na-agbara ọsọ na Old Testament ka abịa na New Testament, it was only Jesus Christ who was able to stand before a leper. Akwụkwọ nsọ si anyị na ozugbo onye ekpenta fụrụ Jesu, obi gwara ya na ndị mmadụ niile jụrụ m ajụ mana nwoke a ma ajụnata m. Ọ gbara ọsọ jee n'iru Jesu. For the first time, onye ekpenta eburu mgbịrịmgba ka ndị mmadụ gbafuo, o jee n'iru Jesu mee gịnị? Sekpuru ala wee sị ya, onye nwe anyị, ọ bụrụ na ọ bụ mmasị gị wepụta m n'olulu ọnwụ n'ụwa, ọ bụrụ na ọ bụ mmasị gị wepụta m na nyanya n'ụwa na ọnọdụ a na-adọrọ m mma. Kedu ihe Jesu mere? That is the difference. Kedu ihe o mere? Akwụkwọ nsọ si anyị na o setịpụrụ aka. Now imagine onye na-etinye mgbịrịmgba na-agwa ndị mmadụ biko si n'ebe nnọpụọ na adịghị m ọcha, ka di nwa anyị Jesu Kristi mee gịnị? Metụrụ aka n'arụ mgbe ekpenta. To show you the extent Jesus can go to save you and I. He can never deject us. He can never reject you. And so sometimes all your mind, sometimes our experience and our own psyche, and because you start beating yourself like hell. God can move beyond anything to save us. Akwụkwọ nsọ sị anyị na o metụrụ ya aka wee sị ya, achọrọ m ka ị dị ọcha, kunie naba. Ụmụnne m na Kristi, dịka m si kwu na mbido, ị bụ God's number one. No matter the experience you are passing in life, ene na onye ọzọ anya chee na ọkalụ onye n'ụwa mma. Enwere onye ọkalụ mma n'ụwa, kama na onye ọbụla bụ ka ọ na-anya. Sọsọ ihe ị kwesịrị ịdị na-ekwu n'ime onwe gị bụ na Chineke akago gị akara nke mmeri, a na-ebu nwa Chineke. No matter the obstacle, no matter the challenge, ka Chineke mee ka ị na-jump na-pass. Mee ka okwukwe gị sie ike n'ebe ọ nọ. He can go beyond normalcy. Ya bụ ka Chineke gọzie anyị, ka Chineke nye anyị mmụọ nke okwukwe nke anyị ga-eji wee ghọta na ọ fụrụ anyị n'anya karịsịa ihe niile, nke anyị ga-eji wee ghọta na ọ bụrụgodị na anyị bụ ekpenta bịa n'irie, na ọ ga-esetịpụ aka gwa anyị nye anyị ọgwụgwọ nsọ. Ka amala Chineke na ike Chineke bala anyị n'ụba n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe n'otu Chineke.
ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ọdụ n'oche ha duo anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya tata ka ị gosila anyị n'ime ajụnata anyị. Okwukwe anyị siri ike n'ebe ị nọ. Anyị na-achọ ibulu ọnọdụ anyị niile wee gosipụta gị, nwee nchekwa siri ike na ịghazi ebere anyị. Ka nnatazi esi a nara onye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Ka anyị chetakwazị n'ụzọ pụrụ iche ndị anyị na-achụlaja masị n'ụwa ezinụlọ Tobias na Basiliana na-ayọ Chineke maka ihe ha bụ n'obi ya na ezinụlọ ha niile. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewelugo ọnọdụ anyị niile mkpa anyị, ezinụlọ anyị, ọkacha n'ụbọchị tata anyị na-eselebreti ịfụnanya. Anyị na-ayọ ka ị were ịfụnanya gị bịa gbaa ogige n'ezinụlọ anyị dị iche iche, ezinụlọ ndị nọ na nsogbu, ndị nọ na arụ ụfụ, ndị nọ at the situation of divorce, ndị nọ na the situation of separation, na ndị obi ha na-agakọzi ọnụ. Ka n'ụbọchị tata anyị na-achụ aja masị n'ụwa ka ị bịa kekọkwa ndị a ọnụ, ka ị nye ha a common ground for good understanding of each other. Gọzikwazi ụmụntakịrị anyị niile, gọzie atụmatụ anyị niile dị mma site na Kristi onye nwe anyị. Amen.
ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Dị nwenụ, anyị na-arịọ ka onyinye anyị na-ehunyere gị wụcha anyị, mekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị rue n'ọnwụ, iji nweta ụgwọ na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Na nsọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jikere nọ eji ụwa tụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị ọma niile nke n'igwe na-eto ebego oge niile na ukwe na-ekwe. Nna anyị dị nsọ, eze sọgide edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịkwasa ha mmụọ gị, ka ha wee ọrụ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ, nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otuto nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihu nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtadụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, meenụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị na-eme uche gị n'ụwa, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta na anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwa nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene udo. Ndị m na Kristi na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ma bụta abụọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụrụ ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Dị nwanụ, inyela anyị nri ọma nke n'igwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ. Anyị rịọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Second collection for church maintenance. Amen. Me announce one day no now watch na YouTube. I carried over second collection last week, March there with this week. I can I the only 7 plus Father 8 via last week. The choir. Nyayonu. Otito dịrị Jesu. Ka Father Sikwu Wednesday 17th February Ash Wednesday I get distribute to Ash in observance of the COVID protocol during Mass. The Mass will be 8 a.m., 12 noon, 3 p.m., and 7:30 bilingual. And no obligated day of fasting. We invite all our youth to join us for Youth Mass, third Sunday of the month, 9 a.m. That is next Sunday, February 21st. Mass will be followed by a meeting in the church basement. That's a long time I heard that word. All teenage 12-year-old are invited. Anyone requesting Mass, please do that in advance a week. And do not Mass and a request. So part of Parish, as a key upkeep of the parish, go on and what a blessing. Those with health problem, as I expected last week because of snow, I hope everybody tuned in. If you haven't actually tuned in to subscribe to St. Fortunata Church on YouTube, if you go home, please do, and tell others to do the same. It's stream live. This Mass is live. Na Facebook, na YouTube. Life. So, follow us. God, understands. Asim kan kene onye ọbụla gbalụ mbọ mbọsị a mmele announce maka our sister Rose Agụọcha. She called me Simna Unemeka Nkene Unu. And for your sake, she was able to move into her apartment. And for your sake, she was able to start work last Tuesday. We will continue to be our brother's keeper and onye nwe nsogbu nyame ka imalo because nandeba is nansia nor na afọ esi isi
ọ ikwupụta enyere ya aka one anyị nwere ike. Biko Chukwu gọzie unu akpa o si baa mmaji kwuru mmaji. Unu ma na m kwuru okwu flight last time, 2 Sundays ago. Father has been able to secure Bishop Sansarik for the flight of the Holy Family. Ọ ga-abịa kala anyị ụka here that day, which is February 28th. Keep it in mind, it's February 28th. The protocol is the same, social distance. If we full here, I'm in a basement, and then stream here live. You will see everything going on. Ka unu kasie obi, wee bịa ka bishop na onwe ya dịkwana happy. Ịma na Sansarik na-abịa bụ all the time. Ka ọ bịa ka ọ nọ with us. Biko, 28. Father Tata wụkwa eji agọzi ndị fathers. Ndị nne agọzila unu na TV except Mrs. Mbagwu bụ onye nne bịara ụka last Sunday. So tata wụ nke ndị nna. Mana anyị na-asị ebe unu bịakwu Father ka ịgọzikwuo ha ka ndị nne kwurukwuo ọtọ wute ndị nna. Na anyị ma nọọsụ snow ka ha ji abịara. Biko. And were birthdays. And were any birthdays? Oh, Opera Father. Oh, I get Ganabana. Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. And well, anniversaries. And then one anniversary. Any newcomer? Okay. Otito Dirijeso. Happy Sunday, everyone. Just briefly before, because it's not on the book, I will waste time. So the choir, the bed of practice, Maka 28. Because so all the Maka Udabuna, Zio Dobuna, Makem on the Nerano of Fuluka and Agababero. So one of the strategies I do a mayor for. Kaima Moga attracting them back to the church. And we're going to the first time. Or Toyo talk on the Wazamana COVID. I survived the chair by the grace of God. So, see, Mayor